Noise Music Nigeria. Ajugo kaibuno Lifomana yanu wabazile kukwano wanafadi kazi na mano Lifoma yanu chika yena fuzeno Ole sachewe monane bodekeo Oye nane kalesilio Nachukwa mawu wanyasilia yenu wandio mane wanono sobu Waye belo rakano Nogoda dimego mabuna faso bilenu Ole sache wendo nebo dego Odume Onye beze na oleleno Nampuko habiago Oya mi foma sine kalakia Ebube dike Ikoma sine mebole sabiano nenoa Ay Egunde nakande tino Morris was go back and elio Ay Akesi oyame Ole sachebe yege no Chief Dr. Senior Chris Onyeka Leburo for your money kumakia Okay when the gwezike kebono Don Chris Ajogo na waleze Oyo modika yako kwa nae Izuchuku modo Oke wama sama jala Nenu gwezike IT Network Engineer Na Dublin Island Konobino Onyo mani sono ya nekwoku ya no Na yeke nebeze no ya mane wuro nusubu Onyo mane nyeno rakano Dike oke wasino lido jebeno Chief Dr. Uchenna Emanweze Odiche mwama sino lido Onyo mani sono ya nekwoku ya no Chief Dr. Allen Onyema Chairman Epis Nigeria Ajugwana wanaweza kebono Oye kachukwu woko libya bakeneli
oke mmanwụ igbo na-ekwekwe dịka oke nwa si na ndị kpojebezienụ agụghị nwoke ole onye ọma na-esonye Chief Cletus Oragwa Zenko Communications Nigeria oke nwesi n'ụkpọ ọjụgwa na waneze kebụla na ihe kenebeziere onye ọma na-enwere n'usogbu nwanne nyere ọra aka nụ dịka oke nwesi na-adị ọbajewenụ Chief Obinna Iyegbo ọjọgwọ na waleze Kubana n'isono na nye mwana mbọmụ kalili bịa n'ụwa na nye lotebazie n'ọnwụ na sili anyị nụ ndị ọma napụrụ anyị n'ụwa n'aba mmụọ na fa na-agbaziri obodo afụdebe azụkwu ike mama na nye amazi ebe ijebezi n'ụwa nọ ọkọwasị adịghị ọka ya bụ ifesi eme ezi ọyị alili egbuola ndị mmadụ alili egbuola nwanne ya ezi ọyị nọ Kiruka na nye na-anọtụ unu n'ụwa nọ Chukwudi Oyoyo ezigbo nwa ikotu onye Sebastian Naina lọtaghị n'ụwa nọ onye fụzikwanụrụ ọnwa ya nọ ya dịbaziala Olisa nọ Ojugo kaibu no Maurice was go back and Eleanor Ojugo Ikemba